as a person, let him resign. That is the only way out. If not, he may go to jail. Quote me, Tinubu may go to jail. No matter how you look, Tinubu may go to jail because of what he has done. Tinubu nwere ike ịga nga n'ihi asị nke ọ tụrụ n'ụlọ akwụkwọ mahadum ebe ọ ga na mba ofesi. Akwụkwọ eji eje njem nke a na-akpọ International Passport nke Nigeria etiela ukwulu ala. Ihe niile gbasara obodo Nigeria etiela ukwu n'ala. Ngwa gezie ntị ka ị nụrụ ya n'uju ya. Ajọ ọchịchị fọmfọju akpa nke a na-achị na were nazie kanaị. Tinubu amapụtago were sị na ya ga-ebidokwa ebe Buhari busala Nigeria ma jizie aka ya tinye ushia nwa obere ọkụ ọ fọdụrụ n'afọ Nigeria ka o were nwụzie pii. Ozigbo Tinubu rigoro n'ọkwa ọchịchị afụghọzi akpa eji akpanye ọkazi. Oke n'ọhịa ngwere n'ụzọ. Ego Nigeria etiela ukwu n'ala. Nchekwa obodo nke enwe Nigeria etiela ukwu n'ala. Ọnụ ego nke a na-ele ihe niile amagologo n'elu ọjị. Ihe ọbụla nke gbasara obodo Nigeria etiela ukwu n'ala. Nke kachasị njọ bụ na Nigeria International Passport etikwuola ukwu n'ala. Nke meziri na onye ọbụla bụ onye Nigeria na-akwado ịga njem mba ofesi ọchịrị obi n'aka maka na ndị obodo ebe ọ na-aga nwere ike ịwụ ya ukwu n'ala maka na akwụkwọ paspọtụ nke o ji abata obodo ahụ awụọla ukwu n'ala. Ndị onyokomite anyị mere ka anyị mara na Nigeria paspọtụ so na ndị akachasị mma na ntụnyere paspọtụ nke ndị mba ụwa niile. Enyochachala were hụ na Nigeria paspọtụ so na ndị nke 20 bụ ndị ahọpụtara na ndị paspọtụ ha kachasị njọ na mba ụwa niile. Mmiri amaala ehi n'anya. Nke a bụ nnukwute ihe ihere dịrị mba Nigeria. Ngwa gezie ntị gị ka ị nụrụ obodo ndị ha na Nigeria na-ama aka na ndị paspọtụ ha kacha njọ na mba ụwa niile. Obodo dịka Iran, Iraq, Yemen, Afghanistan nakwa obodo ndị ọzọ dị iche iche. Imirikiti obodo dị iche iche bụ ndị Nigeria nweburu ike ịbanye na-enweghị nsogbu ọbụla gbasara visa. Amanyego na Nigeria gazi na-etinyere ha akwụkwọ visa tupu ha enwee ike ịbata obodo ndị ahụ. Obodo dịka Ethiopia na obodo ndị ọzọ dịkwa iche iche na mba Afrịka amachigo ala Nigeria ịbata na-enweghị akwụkwọ visa. O wee bụrụzie ihe ndị APC na Tinubu tinyere ụmụ Nigeria n'ime ya. Dịka obodo Nigeria si adasasị ka mgbidi Jericho, ndị egwuregwu bọọlụ nke a na-akpọ Confederation of African Football (CAF) n'afọ ịchafụ anapụla ndị mba Nigeria ikike nke bụ na agaghịzi anọ n'ala Nigeria wee gbaa bọọlụ nke a na-akpọ Tournament 2025 bụ nkata nke ndị Nigeria na-akpabu ịhụ na a ga-agba bọọlụ 2025 tournament n'ala Nigeria abụrụgo ihe anapụrụ ha anapụ. Aka na-ekwu ka a na-ekwu anapụkwuo ha bụ nkwado nke ha na-akwado ka ọ bụrụ ha ga-anabata ndị tournament nke 2027 anapụkwuola ha ya. Ọ bụ ihe ndị a niile meziri Nigeria ka ha bụrụzie Elon gbara aka. Onye nke mere ka anyị mata ihe ndị a niile bụ onye isi ndị bọọlụ nke CAF a na-akpọ Patrice Motsepe. O kwupụtara nke a ụbọchị Wenezdee 27 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya.
oge o jere mmemme emere na Cairo, Egypt. Ebe ahụ ka o kwupụtara sị na ọ bụzi ndị Morocco bụ ndị nke ga-ahazizi tọnamenti nke 2025 na nke a ga-agba na 2027, na a ga-enyezi ya ndị mpaghara East Africa ndị dịka Kenya, Uganda nakwazi ndị Tanzanians. Onye isi ala Tinubu nwekwara ike ije nga na ọ bụrụ na o jighị aka ya rituo n'ọkwa ọchịchị nke ọ nọ na ya. Ogbu onye akpa ntị jizi ohere a were na-agwa ụnụ na ụbọchị niile bụ maka onye oshi, mana otu ụbọchị bụ maka onye nke nwe ụlọ. Ya bụ na enwe na-amagharị n'elu osisi kwuru osisi ma ọ naghị ada ada. Ya marakwa na otu ụbọchị ọ ga-amanye n'osisi nke kpọrọ nkụ ya na osisi ahụ amaluo na nso. Ihe niile nke Tinubu megasịrị ekwechirigo ya n'onu na nke ikpeazụ a. Ya bụ na eke nwụọfịa na ihe onolo ekwebirigo. Ngwa gezie ntị nke ọma ka ị nụrụ ya n'ọnụ onye nke kọwapụtara ya bụ ihe nke chere Tinubu n'ọdịnihu. Onye isi ala Tinubu nwekwara ike ije nga na ọ bụrụ na o jighị aka ya rituo n'ọkwa ọchịchị nke ọ nọ na ya. Ogbu onye akpa ntị jizi ohere a were na-agwa ụnụ na ụbọchị niile bụ maka onye oshi, mana otu ụbọchị bụ maka onye nke nwe ụlọ. Ya bụ na enwe na-amagharị n'elu osisi kwuru osisi ma ọ naghị ada ada. Ya marakwa na otu ụbọchị ọ ga-amanye n'osisi nke kpọrọ nkụ ya na osisi ahụ amaluo na nso. Ihe niile nke Tinubu megasịrị ekwechirigo ya n'onu na nke ikpeazụ a. Ya bụ na eke nwụọfịa na ihe onolo ekwebirigo. Ngwa gezie ntị nke ọma ka ị nụrụ ya n'ọnụ onye nke kọwapụtara ya bụ ihe nke chere Tinubu n'ọdịnihu. As a person, let him resign. That is the only way out. If not, he may go to jail. Quote me, Tinubu may go to jail. No matter how you look, Tinubu may go to jail because of what he has done. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere ya aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.